Hey! The Ikoro has sounded Ndieze Nandigwe, Ndichie, Nandinsen also, Umadibu, Umokoro Nabo, Umobo has been informed. Libation has been poured to our great ancestors as the Congress of Igbo Leaders UK presents the Night Festival of Arts and Culture, IFAC 2024. Date 13th of July 2024. Time 11 a.m. to 7 p.m. Venue Pims Park, Victoria Road, Enfield, London, N182UT. This year's festival promises to be the best. We shall display the rich, prestigious culture and tradition of Igbo people, dance and drama, masquerade display, traditional wrestling, display of cultural artifacts. Aina Bokundi Igbo Nile, Ndi Enyi Ndi Igbo, Kunopụta n'ụbọchị Igbo na UK. Onyano Yakaribeya. Congress of Igbo Leaders UK promoting Igbo culture and tradition in splendor. IFAC 2024. Dalukwano. Yawe gwanyo, Yawe gwanye, Mawe kunde karaka, Umi wole, Abalila meku. We're live. We hear TV. The JB is here. Yes. Commissioner and the Minister of Culture. Yes. When it comes to culture, that's where the JB has the strength. You can see we are here. Indeed, we can name iji wee gosi unu na anyị na-akwado maka ife a Igbo Festival of Arts and Culture ọhịa anyị bịara eme anyị si ka anyị bịa gosi ndị ụwa na anyị na-akwado maka Igbo Festival of Arts and Culture coming on the 13th of July 2024. It's gonna be for funky live. Also, prepare. I'm a moon. Of the lioness is the comment. I got the lioness. But also the camera. No. I wish everybody here. Ndị Igbo ha ga-ekwete na ọ na-eme na London.
anyị gwara unu na anyị na-abịa ka anyị kpaa nkata maka Igbo Festival of Art and Culture. Culture 2024, 13th of July. If you are not there, it's either you are in prison, or you are in coma, or you are in Yes, so we continue as people there. Let everybody come and witness the Igbo Festival of Art and Culture. or you are in coma, life support. You cannot be alive or not and not in life. Igbo Festival of Art and Culture. Chief, I need to come up. I will tell you before I will have a special gift for you. But I am on the mic that day. Ambassador Rita, I cannot come here. It's not late. You need to come. We will welcome you special. Ambassador Rita, are you here? I cannot. 2024, that's it for July. Hey, all the two months. Ndị be anyị asị m ma ọ bụrụ na amahụ like otu Lioness si were kwu ọ bụrụ na ị nọghọ na ife a Igbo Festival of Art and Culture the 13th of July mara na ị nọ na coma ọ na ị na-amụ nwa ọ na ị nọ na prison unu anụkwara ike Lioness na-agwa Igbo amaka ife aki wee ebe anyị nọ ife nkiri ụmụ na anyị ga-enweta onwe anyị Igbo Festival of Art and Culture biko ka anyị tozuo maka ka ndị Igbo hụ na ọ na-eme one life prosperity for Igbo Festival of Art and Culture. Onye Igbo agaghị adị. Ọ ya dịrị ya mma. Igbo amaka maka na Igbo amaka. Anyị gara eme ọfụma. Ka ndị ebe ọ gụrụ okwu a ntakịrị. Ịma oge ụfọdụ ndị efu ọ na-erugo oge. Okwunu kwuru Maazị Obi Okoye. Then I thumbs up. Oh, no, very Igbo. Amanda na-eze dị tọọ. Ezigbo tia. Ezi mma na-arụ. Eji ebe ọjọọ. Enye ọmụ ọjọọ. Alụsị na-eje ụka. Yes. Nwoke na-eje mba. Nwoke ọ ga-awe mara na ihe na-eme isu ọgụ. Igbo nwere mmadụ. Igbo nwere mmadụ. Maazị Obi Okoye, anyị ka ndị gị na-ekwe na-ahazi maka haifa maka na ofu onye ada adụ ugbu ebe. Ọ ngụwa, Dr. Chukwudi nwachibie na ndị Honorable Oke Emereme, Barrister Kingston na ndị ọzọ. Anyị kelere all the HODs of the faith. Anyị kelere Blessing Adedemba, Paula Teresa, Paula Egboanụ. Unu ncha unu maka unu Petron Edemba, anyị na-enye gị tupu na ndị ọzọ na-arụ ọrụ behind the scene. We salute all of you. Yes. Igbo ga-adịrịrị mma mana anyị chaghị arụ ọrụ dị mma. Anyị nọ there live. Anyị nọ here live.
Ihe ọzọ m chọrọ ikwuru biko nụ, Lady AP, the royal queen, the minister of happiness and enjoyment, na one Igbo. Without culture, there's no business. Without business, there's no culture. Of course, this is our heritage we are talking about. Our custom and practice. Our custom and our pride. When I say my culture and pride, I know what I'm talking about. So what I'm trying to say tonight is, because for people that doesn't know that is gonna be happening before and after a fact, we must go and enjoy ourselves. As the David is promoting happiness and enjoyment minister. I want the one on a VBO. Yes. What are we talking about? VBO in Enfield. Bigolu, energy park, onye ọbụla gbagitewe di ya ebe a ka ọ na-akpọtụ that night. VBO. Ụmụaka be anyị na-eme ihe siri ike. Business without business, there's no culture. Without culture, there's no business. Bigolu, ana m ekele unu Igbo. Ma ndị si outside London na-abịa, ma ndị si Europe, ma ndị si US. Bigolu, enwere ebe a na-enwe oriri na nkwari. That BBO only may happen on that night after the fact. Because I want to go to the end. Igbo ga-adịrịrị Igbo ekunie, yes, Obi ekunie, yes, Igbo ekunie, Igbo ndị ọma, Igbo ekene m unu onye Chigazi. Ọ ga-adịrị Igbo mma, dịrị anyị niile mma. Ka onye Chigazi. Oke, ka ndị ebe ọnụ obi ọbụla nụrụ okwu a. Can you wear that? That was 18 years, but I go 18 years, but I go when I start to go to America, but I go and they gave me like when I said. After party, I'm gonna give you, but before party, also I'm gonna give you. I know. Before party, everyone I get host. I get that video on Friday night. So, one of my special school and folk, Tiana. Yes, before the party, next Saturday coming next week. Exactly. I never to why. Did you go to the Igbo? Igbo my head. Igbo amaka. Igbo nwere ndị dị mma. Igbo nwere ndị ọma ndị ọma. Ụlọ ndị anyị ka anyị na-eri tie I na-egosi na-azụ eghere Igbo amaka ndị anyị amaka. Onye si n'Igbo adịghị mma ya kọsikwa ebe o si wee nweta. Biko gbahitewenụ na Enfield ebe anyị na-eme ka Igbo Festival of Fathers kpọrọnụ ndị enyi anyị ikwu na ibe anyị, ndị ọgọ anyị, ụmụ anyị ya unu hụ ihe ndị Igbo na-eme. Igbo amaka. I have a special announcement. Come the first night. I am at Akokwa. Come the first time Akokwa community go as a community IFA. So because I'm encouraging other communities to come and join. So Akokwa, I'm there to promote that and say Akokwa will be the IFA. Akokwa na amwa. Akokwa na amwa. Ebe na kia kona ye. God is first time Canada. Yes,
community na-abịa rọrụ gịnị ya akọrọ ya you don't know. Enwego more than 120 communities. Yes. All the events, the highest cultural event, and the one of the highest Chukwu gọziri ụmụ Igbo maka ha na-alụkọrịta onwe ebe a ka ụmụazị na-abụ ihe ndị ọcha na-akpọ masquerade ya bụ mmọnwụ ụfọdụ n'ime ha na-echebeghị ụlọ amaghị ihe ọ ebe a ka ha na-abụ ya ana ọ na-atụ ka ụmụazị na-atụgharị mmọnwụ na-atụgharị ya One is the way we went last time. So, the same money and coming. Can you imagine? Every man I know, over the Igbo, flying a Hana, you will get the Igbo. Thank you. He also the damage on you. Go to our one night one day literacy for the first time Madamazi came with a cheer of Madamazi around this zone. But the culture they Obodona name culture, Legosi culture. Madamazi Gano Nujuha, where they men gala. The day we gala, what you got one leg. Unu ga-ahụ otu ụmụada maazị na-adị otu the DAPC ọrụ ngalaba so unu ga-ahụ ụmụada maazị for the first time ị ga-afụ ihe ngala na-eme ngala kwesịrị ụmụ Igbo amaka Chukwu kesiri anyị eke Chukwu okike abịa ma anyị ekele ị ga-eju Tuo ụmụ gị tuo ahịa ya eme paakị mechi paakị na-anọ udo and otu a ka ọ ga-adị ruo mgbe niile egwuregwu Okay, welcome to Women. I have to tell everybody. Please, Lionel, thank you. I don't want. I got a MC. Thank you. MC, I'm not sure. I know the group. I don't know what. The Lioness no more. What you get? Who Mike that day? Lioness, what would you do about that? Go to the Royal Queen now. Royal Queen. The matter what I want to why can't get to know the Igbo abaka Igbo ndị ọma Igbo ekele my next one aga m awụ onye Igbo
Chukwu ana m ayọ gị ọ bụrụ na ikweghị ka m wụrụ onye Igbo ezigakwana m obodo ọzọ ziga m n'obodo ka m ghọọ ndị ọcha. Ana m abụ onye Igbo mana aga m abụ onye Naijiria. Ọ bụrụ na ikeghị m onye Igbo Chukwu ka ịmụ ndị ọcha biko ka m soro na n'onye ahụ biko na-esi ka anyị kọwara ndị Igbo biko na ịgwa ha na gaa na-akụzi ọcha anyị omenala anyị amaka our heritage, our pride, ụmụ anyị biko ndị nne na nna ana m ayọ unu na-ayọsi unu ike siwere na ụmụ anyị langweji anyị asụsụ anyị omenala anyị ana m agbalị ịkụziri ndị nke m na ndị nke m na-asụ asụsụ anyị na-anụ asụsụ anyị biko asị unu hụrụ Lady AB onye na-epromotu kọlchọ na-emepere kọlchọ unu ga-ahụ onwe ihe Lady AB na-emegharị kọlchọ biko anyị jisi n'ike please teach our children. Ọ dịkịrị ma ọ dịkịrị biko na-akụziri na ụmụ anyị Igbo bụ amaka asụsụ anyị amaka onwe ihe karịrị ya n'enunu ndị Chinese n'enunu Asia onye ọbụla na-asụ n'ọnụ ha n'obodo ha n'ọnụ be ha nke ihe meziri ndị Igbo nwere n'elu otu anyị dịchara n'elu otu anyị dịchara maka negodu o nwere ndị chara ndị Igbo negodu na mmasị na Chineke ekego anyị ihe m si ka anyị ọnụ biko ka anyị na-eme n'omenala anyị na-emesi ike na-egosi ihe omenala anyị pụrụ. And we thank God that anyị nwere ihe dịka mmadụ lioness n'obodo a ọ na-ahụ lioness na-ahụ ihe nkiri n'etimanya obi a na-atọ m na m nwere ndị siri ike n'ebe ụmụ nwaanyị nọ including me Lady AB anyị so na ife a na-eme including Lady Rita Ada Akọkwa anyị so na ife a na-eme n'obodo a onye si na ife anyị na-eme enweghị isi anyị nọ biko n'Igbo biko ka anyị nọkọ n'ọnụ nwanne amaka nwanne ji na mba ka anyị kwado n'onwe anyị na-akwado n'ife anyị ma nwaanyị ma nwoke otu anyị si wee decide ya na anyị ga-akwado VBO na-akwadokwa Adaowere ebe anyị n'abalị a ka anyị nọ na-epetrọdaizi ụmụnne anyị na-eme ọfụma n'obodo oyibo ihe anyị chọrọ ka ndị Igbo na-eme na-akwado Empire na-akwado Alpha Lounge ụmụnne anyị niile na-eme ọfụma na-akwado BBO na ndị ka ya ebido anyị amaghị biko na Igbo mekọọ ọnụ ihe ọnụ anyụkọ mamịrị ọgbọ ụfụfụ anyị kwado n'onwe anyị ife atụ wee ebe a nọ DCA we are heading to ife atụ onye bisiri ife atụ DCA anyị amara na etuto toro ihe etuto toro ihe lioness akwana m onye na-abịa mmadụ etuto toro ya na-achọ ebe otuto toro ya ọgbọfu ọgwọzu na ebe otuto toro Igbo amaka ihe ga-ahụ na mbọsị iPad ị ga-ahụ ndị eze from different communities na-abịa this year's iPad onye nze eze m na bụ ndị chiri na-eji eze nekwa na-abịa from Arọ Kingdom
Eze Ben Oriakụ ọbịa okporo ikwu anọ local government eze itoolu ogene nke abụọ n'ụlọ eze Edwin out of my 3 chieftaincy titles, 2 of my agents will be there. Anti-dress. What are the level 5? Yes. What are the level 5? I hear one of whom I hear. How about today? I hear one of whom I hear. From our kingdom, is it the one? I don't I will come up for PID. I will come up for special guest. So come on, I open my community and we're all coming. The biggest boys in town in UK are there. Hero Ambassadors Club. This boy, never father was hey, display. The babies you said right and direct. Honorable Nini, I'm expecting all the Nigerian diaspora. Our chairman, Pastor Nini, thank you. We are waiting for you. I'm waiting for your executive as well. I can do the Nigerian diaspora. I can do Nigerian diaspora. My one is the number one, my career. And I'm ready to see that with my fellow ESCO members. I hope I'll see you that. Okay. You know, I'm very good in hospitality. Yes. There is no way you go to a person's house, you will not be looked after because we use hospitality. Yes. You know, to learn parents. Yes. Every person, when you go in house, you don't look after you well. I guess in a house,
Maybe that the one we don't know. And I'm using this opportunity as well to greet my cultural committee team for Nigeria diaspora. Their chairman is here, JP, representing that what culture is all about. So I'm saluting and I'm looking forward for all of you to come and support your chairman of culture committee for Nigeria diaspora, the JP. Come and support us in April. Igbo Festival of Art and Culture. Honorable Training, I'm looking forward to seeing you. And our honorable member representing the CEO of WA, Honorable Jessica, we are looking forward to as well. I salute you as well. Yes, CEO of WA, the women of the world of the world time. Who is a leading charity when it comes to UK. yes. We are looking forward to seeing you and your members as well. As the baby is a matron of part of WOW, Honorable Jessica, we salute you. Thank you. Thank you. I'm a Marita. So can I greet all the members of Union, hold on Union, and our president, Chief Connect. And I'm expecting as well. Thank you very much. Can I shout out to my lovely Jandi, who is celebrating his birthday today? Jandi is in Austria. Happy birthday as well to excellent Ambassador Caroline. I like your one. I can She's having an event tomorrow. That's all you can happy birthday to you. Looking forward to your ceremony tomorrow. Tomorrow you will be inaugurated as the president of Rotary Club in Lewiston. Congratulations. Thank you, Honorable Caroline. The day we saluting. And I'm using this opportunity to say big thank you for all the organizers of the Igbo Festival of Art and Culture. They gave me saluting in a royal style. And at the same time, I'm looking forward to see all our visitors all over the world. Especially for me, I invited most of other communities like the Asian community. So, sometimes we'll be having Asian community all the way from Thank you, everyone. Thank you. Madam Aziz, don't forget to come. Thank you, everyone. A shout out to Abia State Union. Abia State I wrote this dog. Thank you, Abia State Union. A shout out to Abia State Union. We're not talking about Abia State Union. We're not talking about Where we are coming to IFAC this year. Shout out to our chairman. Yes. Okay, December. All the way from Abia State. Living in principle. Doing much for the society. I salute you, sir. Emeritus, I give you kudos. All the executives of Abia State Union, of which I am the women leader of Abia State. I am a double. No right. No so this year, instead of I am represent kudos to all everybody. In fact, here we come. Next week Saturday, we are live and direct. All these powerful women. And that was a electric woman, the triple G. I salute you. I give you one of the classic man when it comes to
I salute you. And ihe nkiri I the anyị gwara unu n'abalị a na unu ga-afụ ihe nkiri and ihe nkiri kwuru na unu n'anya unu ga-ahụ ihe anyị ji na-ekpori ndụ ekpori ụwa n'elu unu na-etebụl anyị unu ga-ahụ na anyị siri ka emee lekọta ihe nkiri ọ ihe m na-akpọ laịf ahụhụ na ịkpatara ego n'ọbịbịa anyị na-egosi na ịhụ ụmụ nwaanyị Igbo ka na-aka ndị eji eje mba oje wete on this note, we have to say, okay, guys, take over there. Ụmụ nwaanyị ndị fụrụ omenala Igbo n'anya, ndị na-emesi ike, ndị nwere obi eji lọtago anyị nwa na ebe a anyị na-ekene ụlọ kwuru wee nọnyere anyị n'abalị a 13th of July na-abụ Satọde nke a na-abịa taa bụ Sọnde ma ọ na-etuzere see what I told you, except you are Igbo, you are in prison or you are in labor. If you are not in those three categories, I want to see you this come Saturday in Anfield. The flyer is all about the place. I haven't got the address in front of me, but it's probably happening somewhere. Thank you so much for giving us the audience, for myself, the Lioness, and that was on there. From Lady Rita, and Lady Eddie, the Commissioner for Culture and Tourism, and the original, the social media entrepreneur. We say have a good night. ndị be anyị ga-anụ ntị o. Ọ gịnị na-eme ụmụnna? Ọ gịnị na-eme? The Ikoro House